onye mara onye karịrị ya onye abụdobe ọnụ ya duba onye mara onye karịrị ya onye mara onye karịrị ya onye abụdobe ọnụ ya duba onye mara onye karịrị ya ma n'ụlọ mana be ndị ọcha onye mara onye karịrị ya onye abụdobe ọnụ ya duba onye mara onye karịrị ya Perezi ike na nwanyị deputaku mmadụ akarịla gị ma n'ụlọ onwere onye karịrị Chibi na sentekwa lụrụ onye karịrị ọma ọnọdụ ugo n'ebe ndị ọcha onwere onye karịrị ọbanụ mmadụ akarịla gị ma n'ụlọ ma n'ebe ndị polisi onwere onye karịrị Izizi ebube mmebe abịa onwere onye karịrị amala ahụ ma na-eme ndị ọcha onwere onye karịrị amara onwere onye karịrị gị ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị Tibi Pita Basili onye karịrị ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị onwere onye karịrị gị ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị Ogozi na-agụ elu mmadụ akarịla gị ma n'ụlọ ma na be onwere onye karịrị Nnamdi Nwogbo mmadụ akarịla gị ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị Eze nwa na mmadụ akarịla gị ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị Tabuzudo Chukwudi onwere onye karịrị ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị Ọkụkọ yi ibe ya mmadụ akarịla ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị Nnamdi Ọkagbu onwere onye karịrị ya Kpakpando ma na be ndị ọcha onwere onye karịrị Kpakpando na mmadụ akarịla gị ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị Chukwu kelee nwa Pita onwere onye karịrị ya ọba ego na gị ma be ndị ọcha onwere onye karịrị ọba ego na Pita dị na mmadụ akarịla gị ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị Chukwu Emeka Obiemo onwere onye karịrị onwere onye karịrị Ebi Ibo Ibe na mmadụ akarịla gị ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị Ibu Chukwu Dolina dị onwere onye karịrị ya ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị ya Eze ọbịa na mmadụ akarịla gị ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị Onye ka nwaanyị ka na ndebe na mmadụ akarịla gị onye nze ma na be ndị ọcha onwere onye karịrị Onye nze na mmadụ akarịla gị ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị Ọdụme bụ Nwachukwu onwere onye karịrị ya ma n'ụlọ onwere onye karịrị Ike Ajansebe bụ onwere onye karịrị ya ma n'ụlọ onwere onye karịrị Onye mara onye karịrị ya onye abụdobe ọnụ ya duba onye mara onye karịrị ya ike tupu ndị eze dị na ndị na mmadụ akarịla gị okwu na onwere onye karịrị Chifu Dọkịta Boniface onwere onye karịrị gị ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị Chibubechukwu onwere onye karịrị gị ma n'ụlọ ma na be ndị ọcha onwere onye karịrị Onye mara onye karịrị ya onye abụdobe ọnụ ya duba onye mara onye karịrị Chief Prince Ansela onwere onye karịrị ya ma nkapi onwere onye karịrị Onye mara onye karịrị ya onye abụdobe ọnụ ya duba onye mara onye karịrị ọ nọ n'enyi na ndịbani na mmadụ akarịrị